Jenesis isiokwu nke 19. Abụọ n'ime ndị mmụọ ozi ahụ wee bịarue Sodom n'anyasị, ma Lọt na-anọdụ n'ọnụ ụzọ ámá Sodom. Lọt wee hụ ha anya, bilie izute ha. Ọ daa kpuo iru ya n'ala, sị, biko lee ndị nwe m, biko sinụ n'ije unu wezụga onwe unu baa n'ụlọ oru unu n'ọnọdụ abalị. Sakwa ụkwụ unu ga-ebili n'isi ụtụtụ laa. Ha sị, kama ọ bụ n'ama ka anyị ga-anọ ọnọdụ abalị. Ọ rụgide ha nke ukwuu, ha wee si n'ije ha wezụga onwe ha jekwuru ya baa n'ụlọ ya. O wee mere ha oke oriri, sie achịcha ekoghị eko ha rie. Ma tutu ha edina, ndị ikom obodo ahụ bụ ndị ikom Sodom gbara ụlọ ahụ gburugburu, ma okorobịa ma agadi. Ndị ala ahụ niile site n'akụkụ ọbụla. Ha wee kpọọ Lọt oku sị ya, olee ebe ha nọ, bụ ndị ikom ndị bakutere gị n'abalị a? Mee ka ha pụtakute anyị, ka anyị wee mara arụ ha. Lọt wee pụkwuru ha rue ọnụ ụzọ, mechie ụzọ n'azụ ya. Ọ sị, biko ụmụnne m, unu emela ihe ọjọọ. Biko lee, enwere m ụmụ ndị inyom abụọ ndị aka amaghị arụ nwoke. Biko ka m kwupụtara unu ha, mekwanụ ha dịka ọ dị mma n'anya unu. Naanị unu emela ndị ikom ahụ ihe, n'ihi na ọ bụ n'ihi nke a ka ha bịara n'okpuru ndo nke ụlọ m. Ha sị, pụọ n'ụzọ. Ha sịkwa, otu onye a batara ịnọ dịka ọbịa, o wee na-ekpe ikpe nke ukwuu. Ugbu a, anyị ga-eme gị ihe karịrị ihe anyị ga-eme ha. Ha wee rụgide nwoke ahụ bụ Lọt nke ukwuu, bịarue nso itiwa ibo ụzọ. Ndị ikom ahụ wee setịpụ aka ha, mee ka Lọt bakute ha n'ụlọ. Ha wee mechie ụzọ. Ha wee were ikpu ìsì tie ndị ikom ahụ ndị nọ n'ọnụ ụzọ ụlọ, ma onye nta ma onye ukwu. Ike wee gwụ ha ịchọta ọnụ ụzọ ahụ. Ndị ikom ahụ wee sị Lọt, ọ dị onye ị nwere n'ebe a ọzọ? Di nwa gị na ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom na onye ọbụla ị nwere n'obodo a? Mee ka ha si n'ebe a pụọ, n'ihi na ndị na-ebibi ebe a ka anyị bụ. N'ihi na iti mkpu ha aghọwo ihe ukwuu n'iru Jehova. Jehova ezitewokwa anyị ibibi ya. Lọt wee pụọ, gwa di ụmụ ya ndị na-alụ ụmụ ya ndị inyom okwu sị, bilienụ, si n'ebe a pụọ, n'ihi na Jehova na-ebibi obodo a. Ma ọ dịka onye na-akwa emo n'anya di ụmụ ya. Ma mgbe chi bọrọ, ndị mmụọ ozi ahụ kpọrọ Lọt sị, bilie, chịrị nwunye gị na ụmụ gị ndị inyom abụọ ndị a hụrụ n'ebe a, ka e wee ghara ikpochapụ gị n'ahụhụ ajọ omume obodo a. Ma ọ gbagwojuru ya anya. Ndị ikom ahụ wee jide aka ya, jidekwa aka nwunye ya, jidekwa aka ụmụ ya ndị inyom abụọ. N'ihi na Jehova nwere ọmịiko n'arụ ya. Ha wee mee ka ọ pụta, mee ka ọ nọdụ n'azụ obodo. O rue mgbe ha mesịrị ka ha pụta n'azụ obodo, na ọ sịrị, wepụga onwe gị n'ihi ndụ gị. Elekwala anya n'azụ gị, eguzokwala na gburugburu ala a niile. Wepụga onwe gị, jee ugwu ahụ, ka e wee ghara ikpochapụ gị.
Lọt wee sị ha, ee, biko onye nwe m, biko lee, oru gị ahụtawo amara n'iru gị, imewokwa ka ebere gị dị ukwuu, nke imeworo m n'idebe m ndụ. Mụ onwe m apụghịkwa iwepụga onwe m jee ugwu, ka ihe ọjọọ ahụ wee ghara ịrapara n'arụ m wee nwụọ. Biko lee, obodo a dị nso ịgbalaga n'ebe ahụ, nke ahụ bụkwa obodo nta. Biko ka m wepụga onwe m jee ebe ahụ. Ọ bụghị obodo nta? Mkpụrụ obi m ga-adịkwa ndụ. Ọ sị ya, lee, m hụwokwa gị iru ọma n'okwu a, na m gaghị akwatu obodo a nke i kwuworo okwu banyere ya. Mee ngwa, wepụga onwe gị jee ebe ahụ, n'ihi na apụghị m ime ihe ruo mgbe ị ga-aba n'ebe ahụ. N'ihi nke a ka a kpọrọ aha obodo ahụ Zoa. Anyanwụ awawo n'elu ụwa mgbe Lọt batara n'ime Zoa. Jehova wee mee ka brimstone na ọkụ si n'eluigwe zokwasị Sọdọm na Gọmọra dịka mmiri site n'ebe Jehova nọ. O wee kwatue obodo ndị a na gburugburu ala ahụ niile, na ndị niile bi n'obodo ahụ niile, na ihe opupu nke ala. Ma nwunye ya siri n'azụ Lọt leghachi anya n'azụ, wee wụọ ogidi nnu. Ebraham wee bilie n'isi ụtụtụ jee ebe ahụ nke o guzorọrị n'iru Jehova. O lee anya n'ebe Sọdọm na Gọmọra dị, na n'ebe ala niile nke gburugburu ala ahụ dị. O wee hụ ma lee, anwụrụ ọkụ nke ala ahụ rigoro dịka anwụrụ ọkụ nke oke ọkụ. O rue mgbe Chineke bibiri obodo niile nke gburugburu ala ahụ, na Chineke chetara Ebraham, wee si n'etiti nkwatu ahụ zipụ Lọt mgbe ọ kwaturu obodo nke Lọt biri n'ime ha. Lọt wee si na Zoa rigo biri n'ugwu ahụ, ya na ụmụ ya ndị inyom abụọ, n'ihi na ọ tụrụ egwu ibi n'ime Zoa. O wee biri n'ọgba, ya onwe ya na ụmụ ya ndị inyom abụọ. Ada wee sị nke nta, nne anyị aghọwo agadi, ma ọ dịghị nwoke n'ụwa ịbakwute anyị dịka ụzọ ụwa niile si dị. Bịa ka anyị mee nne anyị ka ọ ṅụọ mmanya vaịn, ka anyị na ya dinakwa, ka anyị wee site na nna anyị debe mkpụrụ ndụ. Ha wee mee ka nna ha ṅụọ mmanya vaịn n'abalị ahụ. Ada wee baa, ya na nna ya wee dina, ma nna ya amaghị mgbe o dinara na mgbe o biliri. O rue n'echi ya, na Ada sịrị nke nta, lee, mụ na nna m dinara n'abalị nyahụrụ. Ka anyị mee ka ọ ṅụkwa mmanya vaịn n'abalị a, gị bakwa gị na ya dina, ka anyị wee site na nna anyị debe mkpụrụ ndụ. Ha wee mee ka nna ha ṅụkwa mmanya vaịn n'abalị ahụ. Nke nta wee bilie, ya na nna ya wee dina, ma nna ya amaghị mgbe o dinara na mgbe o biliri. Ụmụ Lọt ndị inyom abụọ wee tụrụ ime site n'aka nna ha. Ada wee mụọ nwa nwoke kpọọ aha ya Moab. Onye ahụ bụ nna ndị Moab rue taa. Nke ntakwa, ya onwe ya mụkwara nwa nwoke kpọọ aha ya Benami. Onye ahụ bụ nna ụmụ Amọn rue taa.